ndị Igbo niile n'ụwa niile ekelekwa m ọnụ ụmụnne ka anyị bụ ụnụ ya adagba ọyị ya adịwa ego nwune n'aka ya eji m oge na-ekene onye ọbụla kunu si ihe n'ime aka kunu si ihe na ya aka ka a si ihe n'onwe anyị aka na-akwanyesi ụlọ na anyị nọ bụ enu and cultural forum ka anyị nebanye anya n'isiokwu menaji oshilodak natụla ka ọ bụ n'oge niile mmede maka na ntị anụ n'okwu dị ime ọnụ kwue ntị anụ maka na anya ada anyụ ntị aga njisi ka nji ọnụ kwue kome n'onwe nwa adụdụ edomere na adụa ị na-adụ adụdụ amana na ahụ a na-aza ya asị m ka a wụrụ ụbọchị tata nebanye anya na-enye ya bụ okwu wee akpọ ekumeku pụsa mmadụ si na-enye bụ ekumeku ka ọ bụ onye ọbụla bụ onye enu anị onye ọbụla bụ onye anị ọma onye ọbụla bụ onye Igbo mara ebe bụ isi ekumeku bọọlụ bụ isi ekumeku ọfịa ekumeku na-eru elu data ụlọ akwụkwọ iziwelu n'obodo ekumeku secondary school ekumeku college grọgwa bụ ndị oyibo bịara ka nke nkọwanye ọbụ ekumeku na mbụ na enu ofe ma n'ahịa kwa jem ekwe m ka o si bido n'ọbụla ndị ọcha ga-agwa anyị a ga-eme n'ụlọ be anyị oyibo na kaba isi ike oyibo akpọ rebellion wee ji bido ya bụ ekumeku ebidozi ya wee ya bụ ahịa ekumeku nwayọọ oyibo ajụ ndị mụ na ya ajụ ọba wọrịzịa ahịa ya bụ ahịa ekumeku ke nkọwa n'ụlọ nye afa wasị na-enye bụ ekumeku n'enu ofe nri ka ị ga-abịa ya n'uche teneneke ọ bụ na-ekiri nye n'ime emepụcha zaa mmadụ si na-enye bụ ekumeku ewo okpochafu ekumeku bụ nsome n'ọnụ oyibo dịka ihe ọbụla oke ikuku ka ọ bụ ihe ọ bụ n'ike dị achị na ya bụ ihe oyibo akpọ forceful indescribably forceful whirlwind hurricane ụlọ anyị bụ Esther Nwogbonuwe right ya de ya bụ akwụkwọ anọmbọkode itekwumọnụ n'ime ya bụ akwụkwọ ị ga-enwe obe ndị egwu na ọbụna be ndị okentị ọnụ olu mgbe ashọ iri karịa o ji agagharị na adụpụchasị adụdụ tupu o ji depụcha ya bụ akwụkwọ ya bụ na asị jee gori ya bụ akwụkwọ amara m ihe m akwaghị afịa ọma ele onwe dị ka m gwụka ya bụ akwụkwọ ka ịhụ nye ọ bụ na ọka ilolo ka ọ bụ ọka mmụta ka ọ bụ oyibo akpọ prọfesọ Elizabeth Isichei nwụnanyị di ya nwụrụ ikpeazụ aka ahụ di ya bụzikwa ọka mmụta bụ prọfesọ mana obodo oyibo kwenu Amerịka kwenu nwụnanyị ahụ bụ Elizabeth Isichei nwoke o si kọwanye gbasara ya bụ ahịa ekumeku gbajikwoba ofe ya ọnụ na ndị chi ya bụ ahịa na-enye meni ya bụ ahịa o ji bụ na oyibo mesizi dịka na wemeri ka m gwa ụfọdụ nye ka m bụ ụzọ bido na-enye akwụkwọ n'inwe ibuni gbasara nye ya bụ afọ bụ ekumeku ka m gwa ma gwu page 262 na akwụkwọ na wakpo The Story of Ubulu-Uku Kingdom ya bụ akwụkwọ bụ ezigbo akwụkwọ a historical documentary of the people of Ubulu. The name Ekumeku was synonymous with the way they moved and acted, making sure no stone was left unturned. Ekumeku means something that moves like the hurricane or the whirlwind. It connoted secrecy associated with the movement. The warriors were said to be seemingly invisible, and this they also employed initiation requirements for the recruitment of warriors and the form of resistance they took.
agụna m akwụkwọ na tupu nji si na enye Ekumeku pụchabụ ihe ọ bụ na oji ike karịa ike eje ya bụ ihe oyibo kpọ forceful. Ka nkwụkwa n'ụnụ be ya bụ ofu okposho wakpo Elizabeth Isichei na ọkọwa nye meni oyibo ji nwee mmeri na ya bụ Ekumeku maka na ndị gbana ya okirikiri ndị dị ka Ogwashi ndị dị ka Iselukwu anụghị ya nụọ ya o meberizi ike agwụme oge Ogwashi ji kwerizie na nsogbu adịna na anụzinanyo ka adoe n'asụsụ gbasi odoe abụọ weri administrative head of Royal Niger Company tede na Asaba division wee nụa na Ogwashi division bọka Ogwashi si bido rime wee lue ụbọchị tata o ji mesịa nwa abụrụ wee local government headquarters even oge o ji bụ anyị ọcha wee bụ headquarters ewere iwe administrative head of Royal Niger Company dị na Asaba wee nụa na Ogwashi division oge Ogwashi ji kweri na anụzụlewe ya ba ya Iselukwu ekweri na anụzụlewe ya ba ya ozi jeni Reverend Father Zappa bụ Obi Emuna of Iselukwu dere welu ụbọchị tata tako oyibo ji ka anyị mma makwa edome adụ eji ọnụ agwụ m wee detọ ozi jeni Reverend Father Zappa bụ Obi Emuna of Iselukwu dere welu ụbọchị tata Obi Emuna asị Reverend Father Zappa, I know you are a soldier of God. You biko yukwa ndị ọchọ na ọmụga enyu eme na Asaba na enye ndị wemes na Ogwashi na ọchọ ka anyị ọdue Iselukwu na ọnụzụlewo Obi egwu na ọbụzi nye atụnụwa aka na ndị bụ ndị chi anyị Ekumeku ekwukwere m nye nke bụ okwutọ apa Obi egwu nyu edere na akwụkwọ edero nye nyu ọ gwara ya agwa do anyị mara nkwụsịkwa etie m bensi woshe ka ụnọ hụ ekwusi na nwere nwoke onye ọzọ inu ikwuru dere bụ na nye na nkwu toye ọnụ n'ime ka hụ ya bụ ka ngwa n'ụlọ nye meni ya bụ ahịa ji mesịa bie mana asụwa na obie na-apụ ọ dị n'ugboko onye achụ ụbụlelebe ọkwa akpọ Obi Nwaje mụ ọbanụ ma ofudue Elizabeth Isichei asị ọchọka ọkọwa nye meni ya bụ ahịa dibie ọsị the Ekumeku warriors who once moved and acted as one rose again, but this time they changed their tactics mistakenly. It would seem, in retrospect, abandoning the united guerrilla warfare of 1898 for the individual defense of each town. Predictably, the British overcame them one by one first, Iguzo, then Ogwashuku, then Uburuku. This decision, Elizabeth Isichei noted, was disastrous, for it was relatively easy to isolate and conquer the little states, although the Ekumeku movement was weakened as a result. The different communities held on. Elizabeth Isichei affirmed that, Elizabeth Isichei Kitano. The turning point was the siege of Ubuluku, a town which, unlike its allies, had excellent natural defenses. Ubuluku had dug trenches and solicited the services of Ndi Edibia, that's native doctors, to ward off the invaders, burying charms at the cardinal points into the town. Oyozo wakpoko isi emodi ase ya bụ onye Igbo ka mmụcha ọzọ wakpo Igbo professor history na oyibo ni asụ English ka ọ bụ that Uburuku had adopted a strategy of planting poisonous thorns along the bushes paths which the British forces would take. This made it impossible to access Ubuluku. The battle that ensued is still fresh in the minds of some Ubuluku people, and it occurred at Enugu Obodo, Alomo, Ubuluku. It was to be one of the fiercest battles between the Ekumeku movement and the British fighters, which casualties on both sides. This tended to fall in line with Elizabeth Isichei's right of that.
nkụsizi aka nwa ya bube ka ndị nta be m eje akwụkwọ ma agakarị Enugu Ogodo tupu m ji ejeme ya bụ akwụkwọ. Ngafe ya bụ Enugu Ogodo akpata oyi eshem bọ kwasị na ndị Ubulu na ndị oyibo bịanị elebo wee nụ ya gba ya nnu ririe ya gba ya gburinye ibewe ya ube boere nye m ga-akpọ ugbo kọfịa oyibo of virgin forest wee lue ụnyaahụ sobe onye ọbụla mmali Enugu Ogodo ga-amara ihe mma agwa osisi ndị dịgba aka metụ na Ekumeku virgin forest ka ọ bụ wee lue ụnyaahụ ka ngwụzi anyị okpochi nwa okwu n'ome ya bụ Prọfesọ Elizabeth Isiche ọ bụkwa onye Ubulu ka ọ bụrụzi anya ọkụ akụkọ adịmeni okwu na ya bụ aya jezibia. Uburuku succeeded in holding the British at bay for 3 days. It was also said that after the battle, the tired and hungry, unsuspecting British ate ripe bananas found at Enugu Ogodo, and many of them about aka na-atụ anụ Igbo ndị ala anyị na wee menye ike woli ebe na na-ekwu okwu tichi ya agba enwu. Instantly, those that escaped reinforced and returned to Uburuku more than 45. Referring to Uburuku, Elizabeth Isiche wrote again, after several days of gallant resistance, the town fell. It was the end of the rising, for the others in the league understood that they could not resist an enemy who had conquered the bravest one of the number, and they returned to their homes. The forest at Enugu Ogodo, Idumishono, Idumwesi in Uburuku was reserved as a sacred forest even unto this day. Akọwara ya bụ okwu kọwalue ogo maka na onwe nwa dị ekwuruzi okwu okwufie oge ya otukwu ya gọzie ọnụ ejimaka ne mmeni mmemepụcha enweghị ige kọwaa na anyị ndị chi anyị Ekumeku na anyị na-ewukwo jee mana adụwachi isi aka agba orio when edezikwa bụ ndị oyibo when ede that an Igbo ethnic nationality in the western Niger adụakpọ anyị ndị Hausa ya kibu nationality ka ọ bụ ndị Yoruba ya kibu nationality ịmazi anya abụ na Igbo na Igbo ya Hausa ya bụrụ apa mbụ Ngozi Chukwuka ọnwụ ọdịnem dị ka nye ndị Igbo ugwu nwune anyị nọ na across the Niger akpọ nke adị ụgwọ ndị azade nke adị na-ede daalụ Chukwu ya gọzie ọnụ bụ ụbọchị tata mepe ọnụ ọfụma ahụ alụkwari alụghari ma ya bụ n'oshi ama daba edani ama pịa aka daalụ egwu nụnụ anụ bụ egwu nwa anyị bụ Nweke Nwamoma ejimaka na ya bụ okwu ya bụ egwu a na-emebi ya bụ okwu ekwu maka na egwu a na-ebe udo